Anyị ga-eji akụ na ụba, ọzụzụ, ọmụmụ, nka na ụzụ pịakasị everywhere. Anyị abịago, bụ na anyị abịago. Ịmakwa ebe anyị si bịa? Tee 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 tee, millions, millions years ka anyị si bịa. Ebe anyị si bịa eteka, and ebe anyị na-eje eteka. Our dream, our immortality and our eternity, we will bring the dream, mortalize it and take it to eternity. We bring the dream back, immortalize the dream and take the dream to eternity. Ndozi ọdịnala will remain forever and ever, as it was in the beginning, is now and ever shall be, world without end. Amadioha remain the great of the greatest, and we acknowledge every living force, every living energy on this planet Earth. We acknowledge them, they exist. Ya dụrụ na mmụọ ibe.